ị ga-adị very careful ka ị si egote dị soft drink. Ị ga-adị very careful nke ọ mmiri gotere gị cheke ya, cheke the expiring date, maka na a na-enwezi nke akọrọ akọ nke na-arụ n'azụ ụlọ. Unu afụ this one na unu fụ this one na unu ga-afụ ife mere na this one. Obere ife ka nke anọ agbuo mmadụ, obere ife ka enye ya nwatakịrị ka o rie nwunyu anya. Share the video. Listen, can make video no send ya. Onye ọ na dey very careful. If I know a nutrient milk go tell nwa me go me buy carton. And before I go here, I check my expiring date. You watch expiring date here na here for no 6069/2024. If na I can will be 3 months here before my expire. Man I'm surprised na dey bute nwa m wine na school today. So teacher na-ekwu na no mepelu yogurt anụ aka onye ha oge ha ji ata snacks. We mepe yogurt anụ ọ nọ na-agụsị mmiri. We mepe yogurt anụ. Thank God na ọ họdụ nwa m ji aka we mepe. But n'ezie na ife na afụ n'ime yogurt. Yogurt m bụ by pack and o mebe expire. Then ife na afụ n'ime yogurt. Ma gbasa na ya na akụ na afọ. Even na afụ n'ime yogurt ngoro o bugo video anụ o bugo emere dịka video before mana eche m na-egwuregwu until nke wee mee n'anya m watch ya na ife na afụ n'ime yogurt nkere nwa nwaanyị karịa nụ na ife dị n'ime. Onye ọ na-afọle ife anụ na-adị very careful. Ife ọ na ị na-enye nwa gị jiri aka akpọpe enye ha, if possible ha chee gas school ọ na-enye ha yogurt mepee ya emepe na ya dị sure na nke ahụ dị mma before anywhere here. I want if mega expire mass no carelessness mwa dị egote mana o mebe expire so mana ife dị n'ime emebi. So onye ọ na-adị very careful if ife na afụ n'ime yogurt nọ nakwa ya dị ka nchekikwa those ones nwere ka fọ na ya ka dị sure.